Nke a bụ Uju Akụkọ, Uju Akụkọ, Uju Akụkọ na Rose 101.9 FM Aba, ime ka ọnụ ọchị waa gị. Igbo mụrụ nze m ọzọ ekelele m unu ma jiri obi ụtọ pụrụ iche na-anabata unu n'oge Uju Akụkọ na ezinụlọ Rose 101.9 FM Aba, ime ka ọnụ ọchị waa gị. Taa bụ abalị 26 n'ime ọnwa 6 n'afọ 2023. Chetakwa onye akọrọ onye ụwa bụ chi ya ka akọrọ ya. Isiokwu ndị ji na ihe ya na-eme ka mata na onyeisiala anyị emesiela ndịiche ndị enwere n'ala anyị bụ Naịjirịa ike. Otu na-ahụ maka ahụike adọọla aka na ntị maka ọgwụ na-eme ka mmadụ taa ahụ na nke ahụ nwere ike imebi akụrụ ahụ mmadụ. Na mba ofesi agwala otu kwesịrị gbaa na mba Sierra Leone ugbu a. Gerezienụ akụkọ ndị a n'uju ya. Ọka akụkọ nke taa bụ mụ onwe m Chidimma Nmeregini. Ndewokwanụ. Ozi mbụ na mba iji n'aka na-eme ka mata na onyeisiala anyị bụ Bola Ahmed Tinubu na-akọwa ma na-emesi ndịiche ndị enwere n'ala anyị bụ Naịjirịa ike. Ọ kọwara ya dịka ihe dị oke ọnụ ahịa ga-enye aka ibuli ọnọdụ akụnụba ala anyị n'ogo dị elu ma ọ bụrụ ha ala na ndị ala anyị elepụ anya na ndịiche anyị nwere ma na-ahazikwa okwu ha ahazi. Ọ gara n'ihu ịkọwa ndịiche ndị ala anyị dịka ụmụnne otu nna ji mana ha bi n'ọnụ ụlọ dị iche iche. N'ozi dịka ibe ya, onye isi ala kwesịrị ịlọta dịka esiri hazie ya na mbụ. O kwesịrị ịbata obodo Abuja mana o si mba Paris gawa mba UK maka njem dị mkpụmkpụ na-agaghị egbu oge ma otu. Onye mere ka nke a ruo anyị ntị bụ onye na-enye ndụmọdụ pụrụ iche n'ihe gbasara ihe ndị pụrụ iche bụ Dele Aleke kwuru na onye isi ala ga-abata n'oge na-adịghị anya maka mmemme ndị alakụba gaji ime na nso nso a. Onye isi African Development Bank bụ Akinwumi Adesina na-enwe olileanya pụrụ iche na ego nwetara site n'ego mkponye aka sọbsidi mmanụ patrol ga-ebugo ndị ala anyị n'ogo dị elu ma ọ bụrụ na a ga-eji ya emepụta ihe na ngalaba ndị kwesịrị ekwesị. Adesina kwuru nke a mgbe ya na onye isi ala anyị hụrụ n'ọgbakọ ahụ e nwere na mba Paris ma rụtụ aka n'ihe gbasara ego mkponye aka sọbsidi mmanụ patrol a na nke mgbanwe ego ma gba ọchịchị ala anyị ume ịga n'ihu ime nke ahụ na ọ ga-eme ka ya bụ ụgbọ anyị na-ekwu ka ọ gaa n'ihu nke ọma. O tinyekwara na ọ ga-adị mma ma ọ bụrụ na etinyekwu nke a n'ọrụ ugbo na ọ ga-eme ka ihe niile gaa ziriri werere na akụnụba nakwa ihe gbasara ọnọdụ nri n'ala anyị. Banyere ahụike otu onye ọnụ na-eru n'okwu n'ihe gbasara ahụike na-adọ ọha na eze aka na ntị maka iji maọbụ ịṅụ ọgwụ na-eme ka mmadụ taa ahụ ma ọ bụkwa na-aṅụ ya aṅụ na onye dị otu a nwere ike ịba n'ihe ize ndụ. O kwuru na nke a bụ otu ihe nwere ike imebi akụrụ ahụ mmadụ. Maazị Adewele bụ onye isi oche otu Association of Community Pharmacists of Nigeria. Mgbe a nọrọ na-agba ya ajụjụ ọnụ, o kwuru na ala anyị bụ Nigeria aghọọla ebe a na-awụsa ọgwụ nakwa mmiri nke a na-akpọ tii n'okwu bekee na-eme ka mmadụ taa ahụ. Ọ gụpụtasịrị ụzọ ọzọ mmadụ nwere ike isi nweta nke ahụ na-abụghị ịṅụ ihe gbasara ọgwụ maọbụ ihe ga-enye ya nsogbu n'ahụ maka na aghara ndụ kpaakụ onye iri ekwe ya. Nke a gụnyere imega ahụ, ebe o kwuru ha na ụfọdụ ndị a na-ere ọgwụ a nakwa ndị na-emepụta ọgwụ a enweghị ihe ọka mmụta sayensị ọbụla kwụ ha n'azụ chenchem. Banyere ule JAMB, otu na-ahụ maka ule ịbanye ụlọakwụkwọ mahadum JAMB n'aha mkpirisi edosala akara eji abanye ụlọakwụkwọ mahadum niile n'ala anyị ka ọ bụrụ site na 140 gbagowe. Onye registara nke otu bọọdụ ahụ maka mmụta Ishak bụ onye kwupụtara nke a na-egosipụta na ụkpụrụ nke ahụ bụ nke ha ga-eso n'afọ 2023. Nnọkọ ahaziri maka mbanye n'ụlọakwụkwọ mahadum na inye ihe ahaziri na Abuja ma gbakwunye na akara 100 bụ maka naanị ụlọakwụkwọ nka na ụzụ Polytechnic nakwa nke mahadum College of Education. Banyere ụlọọrụ ASEPA a na-eme ka mata na adọla ndị obodo Abịa aka na ntị ka ha ghara ịdị na-eji ureghure na-emechisi ogbe ha ka onye ọbụla gbaa mbọ hụ na ogbe ya dị ọcha. Onye isi oche na-ahụ maka nzacha na mkpocha ogbe ma hụkwa na ọ dị ọcha bụ Ogbonne Okereke mere ka nke a pụta ihe n'obodo Ụmụahịa mgbe ọ nọrọ na-eme nlekọta ogbe ndị e mere na nzacha na mkpocha. Ọ nọ na-elegharị anya ebe ahụ ilema ihe ọ na-aga n'anya ya. O kwuru na ụkwụ aka na-akwụ ụgbọ obodo Abịa tụpụrụ n'ihe gbasara ureghure n'obodo Abịa nakwa Ụmụahịa ya bụ Aba na Ụmụahịa bụ ihe kwesịrị ịṅomi ma rịọ ndị obodo Abịa ka ha biko kpagharịa agwa na ihe gbasara ureghure ma hụ na ebe ọbụla dị ọcha.
nke a bụ maka nchekwa ahụ n'obodo Abịa. Aka na-akwụ obodo Abịa bụ Dr. Alex Chioma Oti enyela ntụziaka nyere ndị ọrụ nchekwa obodo Abịa ka ha nwee ike ịzọpụ ụkwụ ngwa ileba anya n'ihe gbasara ndị oji akpa eli ozu n'obodo anyị a. Onye ndụmọdụ pụrụ iche nyere aka na-akwụ obodo Abịa n'ihe gbasara nzikọrịta ozi bụ Prince Oke Kanụ n'akwụkwọ ozi ya o kwuru na aka na-akwụ ụgbọ obodo Abịa maara maka ọnọdụ izu ohi ịtụrụ mmadụ nakwa ịnara ego n'ụzọ na-ekwesịghị ekwesị na bịara n'oge ha ka ha biko ka ha gbaa mbọ hụ na ha kwụsịrị nke ahụ ugbu a ọ ka dị ọkụ. Ọchịchị obodo Abịa agbapụla ya ọsọ ugbu a ka ndị nwe ụlọ ma ndị nwe mana Abao ma na ọma ahịa ndị ezi ime obodo ka onye ọbụla gbakọta aka ọnụ nyoma mere ịhụ na ọgbọrọ fụfụ ma hụkwa na ya ga-asụchapụ ya bụ ndị ọjọọ na-akpa ụdịrị agwa n'obodo anyị. Maka na Igbo na-atụ ilu na-asị na ihe meziri emezi bụ nwa mma ka a na-akpọ ya. Ọ ka bụkwa n'ezinụlọ Rose 101.9 FM Aba ime ka ọnụ ọchị waa gị ka ya bụ akụkọ ndị a na-abịara gị. Anyị ga ṅụrụta obere mmiri anyị legharị azụ anyị aga n'iru n'ebe ahụ ị nọ anyị na-abịa ndewonu. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face. Otu aka ọ dị gịrị ndị na-eme na mba ndị ọzọ nnọọ maka ichere anyị na mba ndị ọzọ na mba Sierra Leone ozinere anya ka ugbu a na-eme ka anyị mata na mba Sierra Leone bụ ebe mere ntuli aka elu echi gara aga amalitela ịgụkọ otu kwesịrị gbaa n'ebe ahụ ọnụ ka mana ka ekesi anyanwụ ahụtara ntuli aka elu a dịka nke kwuru onwe ya bụkwanụ nke mere na etiti onye isi ala ha bụrụ onye ji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị Sierra Leone People's Party SLPP n'aha mkpirisi nke aha ya bụkwa nke aha nwa amadi a bụ Julius Bayo nakwa Samura Kamara bụ onye ji ọkọlọtọ All People's Congress na-azọ ọkwa onye isi ala na mba ahụ. A na-atụ anya n'oge na-adịghị anya ga-eme ka anyị mara kpọmkwem otu kwesịrị gbaa na ya bụ mba Sierra Leone nakwa onye nwetara mmeri ịbụ onye isi ala mba ahụ. Igbo ndị ọma m ji eme ọnụ ebe a ka anyị ga-awụsa ọwa mana tupu anyị awụsa ọwa ka anyị jiri nganga laghachi n'isiokwu ndị ahụ bụ nke anyị ji eme n'akụkọ taa. Na mbụ na mba emere ka mmata na onye isi ala emesiela ndịiche ndị enwere na ala anyị bụ Naịjirịa ike. Otu na-ahụ maka ahụike adọọla aka na ntị maka ọgwụ na-eme ka mmadụ taa ahụ na nke a nwere ike imetụta akọrọ ahụ mmadụ. Na mba ofesi na mba Sierra Leone agụwala otu kwesịrị gbaa na ya bụ ntuli aka elu mere na mba ahụ echi gara aga. Igbo mụrụ nzem ọzọ ọ bụ takọ ha n'ọnụ taa n'oge uju akụkọ n'ezinụlọ Rose 101.9 FM Aba n'aha Michael Oni onye depụtara ozi a n'okwu bekee onye tụgharị ma gụpụtara gị ozi a n'okwu Igbo bụ Nwaada Chidimma Nmeregini. Igbo ndị ọma m ji eme ọnụ ya mara unu mma aka dị onye mma ya were hiwe isi chetakwa o echefula na ya bụ emere gị ga-emekwara onye ọzọ ka o nwee ike fere onye ọbụla ndị ọma m ji eme ọnụ ehihie ọmanụ.